Obi Igbo ekene m unu onye unu na-afọ nwanne unu nwoke Anyịgo TV. O nwere ife mbịa ka m kwuo n'ụbọchị nke taata because o nwere ife mfọ na-aga n'ilu akwụkwọ n'ebe ọtụtụ ụmụnne anyị nọ. Ife dịka nwanne anyị nwoke a na-akpọ Mmiri Enwe Ilo and Masias Ezeakụ anyị na-afụ ekwu asaa fa na-abụ na-emesi nsi. Ekwe nwanne anyị nwoke ụmụnne anyị na-afụkwa nke fa na-aga. Ife dịka mmadụ dịka J Park, Gọvanọ Eziokwu, Mr. Gọvanọ Eziokwu, Akụ Zion, kekwa onye ọzọ Ogechi nwanne anyị nwaanyị nọ n'US. Anyị fụcha ife na-eme n'iru akwụkwọ mana a na-asị onye ya ekwu, mana mgbe ụfọdụ eziokwu na-adị mma ikwu ekwu. Ka m bido n'ebe Masias Ezeakụ nọ wuti Mmiri Enwe Ilo. Kedu ife na-ese na Mmiri Enwe Ilo kwu na-enwelu ndị na-ejide obele nwa gbawa ya afọ, were ife dị ya n'afọ wee tinye ite gwọọ ọgwụ na-ebelu ụmụ nwaanyị ala, belu ụmụ nwoke ala, belu nke a wee gwọọ ọgwụ. Masias si anaghị asị na ụdị ife adịrọ na onwe na kọntrị ọ ya bụ okwuo ya o jee nga. Ajụjụ m nwee ka m jụa, ọ Mmiri Enwe Ilo bụ onye izi kwubelụrụ ife anụnwa n'ịntanetị? Dị na ajụjụ nke ịbụ nchọ egwu ọ na ife okwu ọnụ ọrụ eme n'ala Igbo. Anyị nwebụ ndị Igbo o doro anyị anya n'ọtụtụ mgbe na ya afụgo ebe a pụtara si na-efuru ozu mmadụ na alị ya adịọzi nwaanyị na nke o ji bụrụ mgbada adịọzi. Ụfọdụ asị na-ebeliri isi. M wee jụa ụmụ ife niile a na-ebelu na ebe ka ọ na-eme n'ala Igbo, ke ndị na-ebeli ya ọ ndị Hausa ka ndị Yoruba na-ebeli ya? Ife niile abụ gịnị bụ n'ala Igbo ụmụnne anyị na-eme gịnị na-ebeli ya? So ife Mmiri Enwe Ilo kwu bụ eziokwu ọ na-eme na ife ya na-emezi ebe obodo ife niile anụnwa a na-eme mesịa wee gwọọ ife a na-agwọ ọ na-alụ ọrụ ka ọ na-alụ ọrụ na-ejide nke afọ iche. So efekwa na ife Mmiri Enwe Ilo kwu na ọ na-eme gịnị na ọ na-eme ka ife a ga na-ajụzi ebe obo ebelụsịa ife niile a ma ọ gwọsịa ife niile a ọ na-alụ ọrụ ọ na-alụ ọrụ. Mmiri Enwe Ilo ndị be anyị si na onye a na-ekiri ekiri adịrọ m ikpo ntu. Ụfọdụ na-alaiki ya tichin, m nwesị alaiki tichin gị. So ife a gị na nwanne anyị nwoke bụ Masias na-emezi ekwu asaa. Ndị Igbo si na adọbie ekechie na-epe udompe and na ọkpa aka m akụ na-ebubata nsị n'ụlọ. Biko nụ ọ bụrụ na ya ekwu unu meme ka asa afụ m ebe nkwunu kwukwara ọfụ onye nke asị na onye a na-enye onyinye onye nke alụnwa na ọ na-eme nke a. Ụmụnne m ọ bụrụ ife a ka ekwesịrị ịnọ kịta. Biko nụ kpọọ na onwe unu mitin. Ife na-eme n'ala Igbo karịa aka ya eti ọnụ. Ife anụ na-eme dịzikwa ife ụmụazị. Then abata n'ebe nwanne anyị nwoke bụ J Park and Akụ Zion and Mr. Gọvanọ Eziokwu and nwanne anyị nwaanyị Ogechi. Mara mana unu ncha bụkwa ofe ife because o doo anyị anya na onwe oge unu ncha dọkọdọ ọnụ na-agba mbọ ka unu maa ife nwanne anyị nwoke nọ na Lagos bụ Ebuka Obi na-eme ọ ga-adị mma. O gosi unu chọrọ ezigbo ife n'aka nwanne anyị nwoke a, mana ọ na-anụ nọzi bidozie na-agba onwe unu mgba. Chike unu na ọ dịrọ mma. Most of us bụ Christian dịka unu ncha kpọrọ onwe unu. Enwere ife a na-akpọ Christ like. Akwụkwọ nsọ gwara anyị forgive ya gịnị enemy, mana abịa m na unu ncha abụrụ enemy, no little misunderstanding dị n'ime onwe unu. Onye nke a post video onye nke a, onye nke eje bọta old video onye nke a, onye nke bọta ebe o melụ mmadụ advert. Ụmụnne m ife niile anụ na-eme enwere m ike si na kọntent kwu na-ekrit, mana afọzi m ife a na ọ bụrụ kọntent na-esemokwu dị n'ime unu ncha. So ife na-achọ ikwu ubo anyị ncha niile nọ n'iru akwụkwọ. Biko nụ ma anụkwunu ga-esi wee dozie okwu a na omego gịnị na ọ dịbago too much. Ndị Igbo si aka ọ ka esi wee gba abalị ọbụla akwa nni and onye gburu nwanne ya emerọ gịnị abụrụ odokwu. Ndị niile a mkpọrọ afa bụ ndị a na-eṅomi eṅomi n'iru akwụkwọ, ọ ndị a na-enye respect n'iru akwụkwọ, ọ ndị kwesịrị ka ezigbo ife na-apụta n'aka fa. Biko ka m na-ayọ na ụmụnne m onye ọbụla mkpọrọ afa nye ewe n'iwe, nwere onye mkpọrọ afa ka m kwujọọ ya, mana ọ ife anyị na-afụ. So ife na-ayọ unu biko na ọ bụrụ na oyekwu unu mee dozienu na esemokwu nwere ebe eji eje. Ndị Igbo si n'ọtọ ka atọ tọta ife. Ọ ghọtasịrị ife ụkpaka mi ole esi ebe ọ mee gịnị o siri gị enu alitu maka na ọ ya dalili enu. Afọ m bụ Anyịgo TV. Biko nụ ọ bụ ihe na-eche ife onyonyo a ọ bụrụ na okwu a m kwuo eziokwu dị na ya
metụrụ m aka na share button tụsaa ya taa ga ụmụnne anyị a ka ha malụ na ife afa na-emekwa che na onwere ndị na-afụfa ndị mmadụ na-afụfa mana ọ bụrụ na kọntentị ka unu na-ekreti unu ji aka unu agbalụ trafik ma unu na-echesi kraụd unu gaba n'iru mana ọ bụrụ na eri esemokwu ka m na-afụ ife a ma ọ ri ekwu asaa ka unu na-eme ife a ụmụnne m benatanụ ọ dịrọ mma ana igbo ya adịkwanụ mma igbo bụ ofu a na-eme ụna kezi ife ndị na-ekiri unu ya na-eme gịnị ga na-afụ ana ịma na most followers anyị na-enwe n'iru akwụkwọ a anyị na-enwe ndị ezigbo na-enwe ndị ajị ya enwe ndị ga na-asị fire on ride on nwe ndị na-asị ibenata mana mụnwa as one of you guys biko nu ka o bezienu ka anyị nọdụ ka anyị si wee nọdụ I still remain Anyigo TV. I love you all. Ka emesịanụ.